Una amakwa na-ejidego ndị aka fado na ndị gbagburu igwe Paulinus Ekwueme na Ọhaegbe ma nke dị n'Imo steeti. Ama na unu cheta anya bụ akụkọ, bịanụ na ndị unu na-afụ ebe a bụ ndị je gbawunye bụ igwe nke bụ na PG kọmuniti anụnwa na-eye ebe anụnwa o so wee je gbawa igwe. O nwere onye nke a na-akpọ Poison, unu ya afụ ya. Nya bụ ife na-akpọ onye nya na igwe bi na fonu, nya onye na-arụrụ igwe ọrụ, nya bụ ife na-akpọ onye ahụ wee na-enweta infọmeshọn mgbe igwe fa ya eji wee pụta ka fa wee je gbagbuo igwe. Hei, na agbụsị gbakwara igwe nọye n'otele nwekwa na ife mmadụ anyị afụ. Unu ya bịa ka unu gere onye bụ akụkọ ọfụma. Unu mana ife anụnwa merụ n'Epril 2026 mgbe emee ka ndị mmadụ mata na igwe Paulinus Ekwueme na Ọhaegbe ma nke dị n'Imo steeti na-agbagburu ya agbawu. Wee gwakwa anyị na nya bụ igwe nọọ Kanada ka ọ nọ ọrụ oyibo na ahụ na aya ya ebe ahụ. Nya bụ igwe wee nata na kọmuniti ya ka ọ marụ na ife na-ayị ya na ọ ya akwụsịnatakwanụ na ya achọta ife na-ayị ya n'obodo ya. Ọkwa ya ka igwe natazi. Wee na-akọwa na-enwere ndị nne nwaanyị na fa na-eme mmemme wee mee igwe invite ka ọ bịa nọnyelụfa. Igwe wee kwado ma ụmụnne ya ndị nwoke sofa ma ndị ọrụ nchekwaba na-echekwaba igwe, nya ndị uwe ojii ma draiva nya igwe na moto n'ọkwọ ntu akafati wee gbalụ wee pụta n'ụzọ nya bụ Imo steeti na kọmuniti befe ahụ. Ndị nwa wee gbachie efe ihu. O wee bụ na ndị gbachiri ife ihu anụnwa bụ PG nke kọmuniti ahụ na-enye ya ka ọ dị ka nganga osu ebe anụnwa na onye nke bụkwa ogbu mmadụ a na-akpọ Poison n'ọfa na ndị otu fa bụ ife gbachiri igwe ihu wee were egbe wee sụọ igwe fa akwụ gbagbuchaa afa wee mụnye moto na-abụfa bụ ọkụ. Hei, ọ gịnị na-ese bikonu? Nwekwa na ife mmadụ anyị anụna. Unu makwa na-atị na kọmuniti a na fa nwere mmanụ wee na-atụ igwe aka na ọ na-eri ego mmanụ na ọ ha enye ndị kọmuniti. Unu fụzie ebe igwe a na-atụ aka adụọdịrị ka onye so wee na-eri ego nwa na unu fụ a na be ya aja ete dị ya ete ka asị na-etere etimenti ma nke nwa. Ụfọdụ windo na be igwe o mebisigwe sịrị na ya aka ọ dị ya ife ya da afụ enu eti ngwere na-arịgharị ebe ahụ ịya afụ ya. Wee na-atụ aka na igwe na-eri ego na ọha enyefa. Ndị unu na-afụ ebe a wee je gbaa nkịta wee gbagbuo nwoke mmadụ. Ife onyonyo a wee na-akọwa na ga trọst kwo na onye ọbụla n'ụwa, onye ọbụla ịkpọbatara ube abụghọ nke ịmụta ma ọ bụ nwunye. Hei, ịtrọst kwa na fa ọkwofa rere igwe, ọkwofa abụ Judat rere igwe. Wee vaje gbagbuo igwe mbụ ndị ndị gburu the traditional ruler of Ọchịawara Autonomous Community na Ọhajiegbo na steeti Imo na-egidechana ha niile. Ndị ahụ mere ambush dị eze gbagbuo ya mwega moto niile oso ma moto bu ya ma moto ndị security amwe ya ọkụ gbuo over 5-6 people including his security men. I hope you people are aware that they have been arrested. The late Eze Paulinus Ekwueme had attended his community's development meeting on return trip to the state capital, Owerri, alongside his aides and security details when the suspects allegedly killed and burned their remains. Assistant Commissioner of Police Victor Obede Godfrey said the President General of the community, Ezekwe David Destiny, masterminded the killing, while Chinwendu Mirable, aka number 2, shot at the vehicle. But that is not the gist, Mjibiana. The gist, Mjibiawo, are you aware that the President General of that autonomous community, that's Ebedi Eze, then his President General, Nakaya Sono, the Eze. After some months, Eze now come back, start having series of meetings. So but before then, Eze are sending people to meet Acid, to make peace. Let there be peace. So I don't know whether if Acid has not given them face. So at that point, I now call Acid that nothing past peace. He now said, for the sake of the money and things that I have done in the community, that he cannot spare him. I said no, nothing past peace. Then the boy Baburu Deza, Baburu Acid. Sina no wo to onye n'ime ndị na-arụ dị eze ka ya kpọga na-enweta information mgbe ha ga-eshi na palace pụtabata were ihe ji ga ambush gbagbush ya. Now I shoot as him pass me, now I shoot once. Now those ones them, then still follow him back to back. Before me, I will get back to reach there. I saw the motor, I see him to tumble, and I see it that I have set in a blaze already. The PG and the
others. They say they no one make it. I say come back now. So if you reach the community, come back. That means the money now will not enter their hand again. The community account and the PG. They have to inform one of my friend that are working with him. Say if he's a con, they don't want to see him to go back alive again. Can you imagine? You have a lesson to every human being, no? That there is nobody you can trust, not even your driver, not even your domestic aides, not even anybody working with you or your colleague, your neighbor, your classmate. Everybody is a suspect. All of the President General of the autonomous community, Nakayano. All them could lay a video now. Police could the man had the President General and 3 others. They get Hano Abuja. IG's a squad when they get there. Yawuna PG Kenya. Then the guy that led the operation is Babu Lese. Nandi security. Sinano. No near taking information about the movement of the Eze Centenary. One of the people working with the Eze. Can you imagine? This is unbelievable. It shows that there is nobody everybody around you, including your spouses, which are suspects. So even as this election is coming near, and even at let us be security conscious. Don't lose guard. Don't relax security or protocol to say I am safe. Yeah, after all, I'm in my hometown. I'm in my parlor. I'm in my bedroom. Let everybody be what? Security conscious, be alert. Or message him because Yauruna, the President General Akenya, then again the guy that led the operation Sinonia Boga to get the itinerary of the traditional ruler. One of the people working with the traditional ruler. Can you imagine? This is that's the goose pimples. Everybody is a suspect. That's the message. Let us be security conscious wherever we are, no matter the events or where you are. Be security what? Conscious. Thank you.